moves only. Or if I na ayo chukwu. Anu mgbe chukwu nyekwanu gị ihe were ya mere ife dị mkpa. Maka na elu n'oge ọgụgụ. Akwa ime oge bụ ọgụgụ na ndụ anyị. Agụkọsịala anyị ife niile anyị ma ihe ọma na ihe ọjọọ. Anyị amalụ na ya ga-adị proud of ourselves. Anyị ama na nke ọjọọ aka nke mma, ka nke mma aka nke ọjọọ. Meanwhile, I'm live na ODENIGBO. I'm live na our YouTube channel na Vote ODENIGBO. Ka isonyela anyị ihe afọ ajụjụ njụlụ ebe ahụ ka isonye ka ị nwee ike saa anya bụ ajụjụ. Ọ bụkwa na ị nọ na Facebook, ị nwere credit ga-eji wee kpọmakpọmọ, ị nwere ego isonye na YouTube channel, ihe sonye nwe m na Facebook. Iji sakwa ajụjụ dị ebe ahụ ofu ihe. Ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ nwaanyị si na ọ dị anụzi di na nwunye. Ọ chọrọzi ịnụ na ọ chọrọzi maka na gịnị mere na ọ yara ahụ for weeks. Nwoke nụrụ ya anụ wee hapụ ya n'ụlọ ọgwụ. Nwoke kwụrụ ụgwọ isi, enwe ike iche na ọnụnụ bụ na ọ just nọ jefu ndị befakọ aka. Ọ kwụrụ ụgwọ isi, eme traditional marriage, eme white wedding. Mana ka ahụ dalụ nke nwaanyị nke nwoke mee ya gịnị, gbaa ya anụkwaghịm, hapụ ya na hospital. Just few days o visit, gbaa hapụ ya bụ nwatakịrị nwaanyị na hospital. Nke nwaanyị kwụrụ hospital bill ya, nke nwoke bụ ihe nke nwoke kwụ hospital bill ya. Mana mbọsị e discharge ziri nke nwaanyị, nke nwoke amara ya bụ di ya. Ọ bụrụ ya bịa dunata ya from hospital. The lady hospital ahụ nawa be nne ya si na ọ dị anụzi. Na nwoke naanị ya bi n'ụlọ, ma na ahụ adịrị ya, ma na enyere ya bed na hospital for days, for weeks. Or just visit ihe ga 2 or 3 days. Eruo ka ya akwụ ụgwọ hospital maka na afa demand dị ebe ahụ na nọmbịa. Akpọọ ya ọkwụkwọ ụgwọ ụlọ ọgwụ, mana ọ bịara n'ụlọ ọgwụ ahụ, ọ bịara nete nwunye ya. Nwaanyị wee mee gịnị, wee kole akpị ya wee na si na ọ dị anụzi. Ihe na-agwa gị na-eme since early this month. Atụ a ka esi ayọ nke nwaanyị, ọ sị mba, o kwechiri na ọma mme gịnị na ọ dị anụzi. Na ebe na nwoke a kara obi hapụ ya n'ụlọ ọgwụ from the day o ji wee hapụ ya ruo the day ọ na nwoke a ya enwe obi ime ya ihe karịrị ihe a o mere ya. Ajụjụ m n'ụbọchị nke taa wee bụrụ nke nwoke, ụjọ na-atụ ya, ọ na ọmaghọ enodo mmadụ anya n'ụlọ ọgwụ, ka ọ na ọfụrọ nwunye ya anya. Ụdị ihe a ọ ihe mmadụ kwesịrị ime nwunye ya. Anyị amarọ na o nwere ihe nke nwaanyị melụ nke nwoke mere o ji wee chọọ igosi ya. Ama m nọ ntaramahụhụ, amarọ m ihe o mee ya bụ nwunye, amarọ m bikọs ọnya nwa kwụrụ ụgwọ hospital. So ịma nsị na ya ego ka o ji maka ya wee hapụ nke nwaanyị. Nya nwa kwụrụ ụgwọ hospital, nya nwa dutere ya na hospital. Kama na ka days na-agazi, ọ hapụ ya bụ nwunye ya n'ụlọ ọgwụ. Jewalụ mkpi, amarọ m na ọrụ ka ọ na-eje, amarọ m na biznes ka ọ na-eje, amarọ m nke o mere, amarọ m ihe mere o ji wee hapụ ya bụ nwatakịrị, amarọ m ihe mere o ji wee mee gịnị wee mekwana ya, gbaa ya anụkwaghị m n'ụlọ ọgwụ. Nke nwoke ụjọ onodonube mmadụ anya n'ụlọ ọgwụ, ọ confusion ka ọ na true ọfụrụ nke nwaanyị a anya, true ọfụghọ nke nwaanyị a n'anya ya bụ nwunye ya. Ọ pụtalụ na ọ bụ na o nwere ihe ya bụ nwatakịrị nwaanyị mere di ya anụ na ọ dị unforgivable to the point na ahụ na ahịa ọ badahụ ịma ka o si eje na hospital. Because normally o kwesịrị ịbụ nke nwoke a bụ ife na-eno di anya, nke nwoke a bụ ife na-agbagharị ọbụla dị na hospital. Onwe ya si je egote, onwe ụmụ kirikiri ya ga-eweta in terms of ịmagon ihe nwaanyị need while ọ nọ na hospital. Nke nwoke kwesịrị ime ya, mana ụmụ nwanne nke nwaanyị bụ ife na-emechazi ụmụ ihe ndị a niile si. So onye anụ at this point ọ nọ kịta, ọnya gbaghalụ di ya or not, because as it stands now, nke nwaanyị kwechiri, nke nwoke na-ayọ. Ọgbanje dị na nwoke bụ ife na-aya nke nwoke a, maka na ya bụ ihe ọ fịakwala alụ.
so kede nke a ya eme o nke nwanyị ịdị ihe amara m na omenugo before anụnube m ihe the first time m nụrụ ya, and the first time ahụ m nụrụ ya I'm very shocked, I'm very surprised. O nwere ihe na-eselu this lady before daa ahụ, o nwere ihe na-eselu na nwudi ya nke nwoke asịbịakwa nọmba nọ ife aka nwunye ya mere o ji emekwasị ụdị omume a. Kedu ihe a ya akpọ ụdị omume a? Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Ka ime? Afa gị bụ gịnị? Onye nne from one day. Nnọọ nwaanyị ọma. I think I'm one of my own life stories about okay. When we threatened the abortion, where from remain admitted to the hospital. Then we abandoned now in Ogwu for 3 months and 2 weeks. Ego bi adro ka ojo ibu e father. I don't know him up till now. Oh, Nwunye aka dikwa, I dikwa her at 6 years. Hey. Ihe na-eme 36. Chere ihe na-eme 36 years ago. Yes. Ihe na-eme 1991. 3 months and 2 weeks. So you know them abandoned the hospital. Mgbe ihe asị 1990. 1990 bụkwa 36 years from now, from this year. Oh, yeah. This year August 36 years. June August 36 years. Yeah, 1991. Okay. Chere ka m ghọta. Go around. The relations, yeah. Ha bịakwana home na hospital. Na m na-achọ onye m ga-akapụ ego. Na nje tọgbọ n'ụlọ ọgwụ. Onwe ihe na-eme m. Amamụ ya ụmụnne niile wụ. Nobody came. And for the fact my mama advised to go na alụmdi na nwunye abụọ kwa oke mkpeta a na-akọ civics akọ west na m ga na-contain certain. Hey. Anọkwa m months na hospital before mama m wee mara ihe na-eme m. Nwatakịrị mpụtara mụ ya bi ka ha kpọzie nwanne ya nwaanyị tọọ ka ya na ya tụlite dịtere wee gbapụ. Ọnya nwa ka ha chọrọ achọta wee kpọnazie ya ọ dị ga egwu amama ya. Mama m sị na na kemgbe ụfọ maka m nọ n'ụlọ ọgwụ na onweghị onye na-eji eleta m ana ha na-ayọ ha ka ha duga ha ka ha jefu ebe m nọ wee nwee ike na-abịa na onweghị onye kwetara na mama anyị wee tie mkpu before echie niile 7 a.m. ọ nọrọgo n'Enugu all the way from Anambra State. Yọtago wee jụọ m ihe na-eme m tela m nwa amakwa na ka m si fu onwe m adịbugo m ime ka m gbachara akwụkwọ ọ pụọ eme m nsi ya nsi wee mechakwa wee dịkwazie nke a wee treten bakwa dọkịta m wee sị mba na m ga-anọkwa bed rest. Ịghọtago? So at times to me o nwere lot of things a na-ediscuss na redio anụnwa dị ihe nna Ihe na-ekwu na confuse m maka na isi na no a normal thing to you. So ihe niile anyị na-ediscuss ebe a. Mba na m asị gị buru ya o, adị m asị. Chepe ka mbịa aghọtara m ine mana onwe ihe ikwu igosi that na after that first behavior omume a because omume ahụ ọ kpakso gị adịrọ mma and up to today ijube ya kedu ihe mere o ji eme ụdị omume a up to today isikwa ike o we need to study you
isiri ike and onye mere gị ụdị ihe ịjụghị ajụjụ or anything o mecheskwa behavior ya echenji ka o meziri nke ka njọ Mba, o mekwa nke ka njọ. Ihe ahụ is way of life. So I have to adapt. Na m esotego na m ga-anụ ya. Ịghọtago? I have to adapt. Nkwụgharị dị ya n'ahụ. Nkwụgharị dị ya n'ahụ, so I have to adapt. wow Mana kịta ihe niile adịgo mma. ka anyị wee ya na mgbe ahụ na ọ ka na-etonite ọkọrọbịa o nwere ihe ọ na-aghọta Ikorobịa dị akwa ya, ọgwa ya front, ọgwa ya back, ọgwa. O nwere up to 5 nne ya na ya na-ayị mmachasị mara afa ha maka ee kunu nụchago ka ihe si bụ afa gị mara afa ha mara ebe ha bi. I don't even care. Adị m atụpụ. Ihe mma hụ na Chineke agọzigo m nye m ụmụaka. So attention m niile dị n'ụmụaka. Attention m niile dị n'ọrụ m na-arụ. Ịghọtago? ee Wee na-eleta onwe m anya, na-eleta ụmụaka anya. Mana kịta he's reaping the fruit of his labor. But I can't abandon him. He's my Chai. husband. I can't Chai. abandon him. But chai above that, not pay. More and they add it to him. chai akpata oyi na-awụkwa m I can't even imagine onye mụ na ya si na anyị ga-ejekọ ije ọnụ ya hafụzi akpata oyi na-awụkwa m and I feel like crying because ịmakwa ihe mmadụ hapụ gị na hospital for 3 months I cry now. Okay, who near them? No, I don't have any narrative. Ụfọdụ mkpọgide ana magara pick call nke mụnwa. thank God na m pik kwa te iwe ga-adị n'ọkụ Ụmụ nwaanyị na-agabiga ihe n'aka ụmụ nwoke. But thanks be to God to dịrị mama well. She will always encourage you. Na-agwa gị na alụmdi na nwunye awụ bed of roses nke a nke a. Na amụghị ụnụ ọ bụrụ ofe mụrụ ụnụ na-abụ ụnụ na-abịa esi ofe obodo nke a nke a. A ga-enweta that difference. So na ịbịa ilele anya ileta ya na-eleta ya ụtọ. Ihe ụfọdụ ile anya that's what I do. Nleta mma. Imagine na anyị gbara akwụkwọ on Saturday. Obi na Sunday. I did Thanksgiving Mass. Jecha bata na-esi nri. Ndị bịara agbamakwụkwọ anaghịkwa ndị si village. Ọ sị nke ya batakwa. Mbati ahụ early hours of Wednesday morning, God. I like him. I love the fact that you endured, or the reason you. Man, I like him the fact because 36 years ago, Kiyami, to 36 years after, if you go on in Kenanu, she can't sort of few months, few weeks. So, I know about 1 month. But I go, no. Obu no love here. Water. Obu no love here. Ka no. Maximum responsibility ka ha na-agba ọsọ mgbe enweghị ike ịkọwa nnọọ ihe ha na ya na-anọ ya ihe ma ụlọ spirit na-akwagharịba ya iwere ha ndidi emechaa ọ ga-anachi ya ka azụ ruo oge mgbọgharụ megharịa omume ifu na n'ezie n'ihe o mere na ọ laiki ya nọ n'ọgbaghị na ọ ga-eme ịghọta Yes. ma ọ bụ na dimiti na asị ya natara onweghị ihe na-eme Hi. Although they are dangerous, or just their way of life. Now, what I learn about what I change. On our go to how they change. Who are not a change of so can go to a born or not. Who actually say, no, going to Dalo. All right. Okay. And me timpu. Mo anari timpu na how. Na just 2 weeks. What 3 months? 3 months. And that nbi ami na eche when I say ụjọ. Ya bụ na ụjọ. Nia, ka ọ na-ego ụjọ responsibilities. Ka ọ na-ego because achọrọ m ịbịa si nọọsụ maka na before ịkwadote ịnụ nwaanyị before ịkwadote ije ihe marriage o nwere the level of responsible ya adị ndị be nke nwoke ya afịa ndị be nke nwaanyị kwesịkwara efe even though na anyị ma na o nwere some families bụ ndị osochi egbu but to some extent bụrụzi nke nwaanyị gị nọ na hospital ịhafịa ị mara ka o si eji mara ka esi ana as well. Hello.
Good evening, Kime. Gafa gina be say akpom. Favor no. Onke nke anyị ji maka ya wee bịa ka onye nke kpọchapụ m nkịta. Ọ bụrụ nwa ka ọ mụ ahụ adịghị ya. Yes. On the other way around, the woman I'm already here to demand the man. It doesn't mean that the man have love. For 2 weeks, 3 weeks, can I work here? Me myself, Kita. I was born on 7 months. My mother gave birth to me. But when my mother was my father around there. Travel. That particular door travel, not with my mom. My mother was 6 months and 7 weeks. My father am here we are and my mother had the go to divorce. But onye nke a bụ na di gị, onye nke a bụ na mpa ga anọrọ nso. A na-asị gị na onye nke a si n'ụlọ gị na ya si ebi apụta every day. My father was a highway driver then. So, on travel that particular day, my mother went and share about which my mother on Yaman. And anything over the hospital got required. She make Yabalu, Yaga send the money. And do your men. And I will be who had in a way ability to do it. Now, my brother and Kate or my rather a year, who would have Ogari about the hospital as an babies. Yawano, we are not by Tano, a rock and middle of bomb, Shimbiko, Nan, Gayada, Kadan, Nedia, and Yawachari Casaba for Oria, you want to go an architectural engineering. So he traveled to Asaba, left the wife, permanent the wife, so that the hospitalized agent maybe a babies. I mentioned about that before, but almost 4 months before, but I think it's a much more sensitive before, but so when we had to go and deal with it for the other day, take care of her, or one you can send it or anything like that. No, I didn't mean my neighbor here, I rather my neighbor. The guy who we are not around that particular day. So he had me on Friday, or the next day being Saturday. Here we go Ogwu for family meeting. Eventually, because the woman even the way the woman more one on Ogwu. About the when the matching we had all my immediate neighbor come. I was the person who borrowed the wife of Joe Ogwu. Which boy I should have he sent the Ogwu they go nobody gets and she go pay go at you. Because I engage go check your phone over. I was the person who am up here now go. More Jacob Ogwu. They could tell me I know Ogwu. Could tell what I can. Where she get out here, which I never want to half an hour of papier. I'm more papier on the phone, yes, I can't half a 100,000. Or the father to last week, or she should go that boy ahead. So, what the machine, they walk wherever they pay independence day at ever. What can I tell you that by the week? Or she me and a market of the HA could be with you. Yaman and give me wood, come and make it here to a woman. I'm not going to direct to West Nick, watching with the family meeting. The wife wouldn't go to judge no man no say the man. One at the man on one at woman or what or the man check it out she and then not appears not have a which is as in this woman I brought my wife, she and my wife no no child. As you wake all we man no which are not my immediate neighbor if I take you off the hospital. I forgot the machine and had a copy of people. No one gets what you know so right away you have not cost. I was the agent if you got cost. The man should get you got to go. No, we did good media, check here. We have a value when she do my share happier. Even when it's ego, if they get it, ego. Remember working mother, and the one who mama and one who give the wood, I know I need to know why. Now, the wife of the father for staff in now, we are making one, what makes you want to make us spend the day, share, what would you get by? Yes, I do. It is mutual, and dear, you can make up, but dear, you make up almost 7 months. And I'm going to maybe 2019. So, ọ bụrụ ihe dịka na ahụ adịghị di gị abịaghị n'ụlọ ọgwụ fụ gị ọ bụrụ ihe abụrụ an issue anyị ga-eji hapụ di ya Chineke ma nọzi no except ma the woman with the intention
ma ọ na o were nwoke ọzọ na-confuse ya na-achị hapụ ya na manete ụka ya ma ọ bụ ma ihe a nwaanyị ya mere ọ dara adanye ọnya ya ka ndị na-eche gị all these instances na-egi so the woman bụgodị na ọ na-ege vote FM na ọ mara na ya hụ na-eme ọ dị very wrong and ọ dịkwudi lucky ụdị ya ka na-ejekwa ya biko na atọ ka na-eme gị nwoke ọ ga-abụ ọ bụrụ ọchịkwa ya na atọ ọjịdị ma na-agbachi nkịtị weda ma ọmụgodi anwụ izi ma ọnwụbe the man ga-agbachi nkịtị because one the man anọghị nsọ ọ maghị eme the man abịrọ but eventually the man mechekwe kwụọ ya hospital bill ihe ya wee bụrụ na abịa ọfịa n'ọgwụ ọ mara ihe ji the man na ọbịa hụ ọmama the man ma ndị oji ụgwọ jere ije gbara ka ọ ga-eweta ego ọmama the man gbojiwe for business ga-eyi ego gbagotere so iji nwoke karịrị ọ bụrụ ihe a ga-epredict were na nwoke ji ọnya aka ọrụ gị na-eke ya na ije chije fi ịghọtago so ya ndị woman mere ọ darị ọfụma ha ka ndị na-eche gị all these instances gwa gị nke mere ibi n'ebe my mom na my father nọ gwakwa gị nke mere ebe within me and my neighbor nọ gwakwa gị nke mere ebe me and my brother nọ so the woman na onwe ya ọ dị very wrong ọ ka mara ihe ka jos kwere akpa na nwunye di ya ka jee mee marriage enjoy ịghọtago so o mere ọ darị ya ọfụma ya ka ihe chekiri nwoke like that ọ gụrịrị ibi na nwoke dị ya na dịka na ha dị achị na di ya na nwaanyị ọzọ nọ na hotel ya gbachi nkịtị ndị ka eji eso marriage ya jos ọ mara ihe ọ bụla ọ ga-eme ka o seki oge o seki oche nata ya gbachi dị man nkịtị ihe kwukwere anything o nwere ihe ga-eji mere nwoke ka silent ifugode dị gị na nwaanyị ọzọ na-enwu na kpam enweghị ya ma nebọ jam dị ya na nwaanyị ọzọ na room were kpọọ m sị na ya ga-awụ dị man mere ọkụ nche akwakwana nwoke akwakwana dị gị babana dị man bashi ya wee dọ mbara oge na bedroom je dị na the man wetekwa onwe ya na one month ma na ọbọ ma agwa gị you machine isi yes just jidochi obi gị abata na palọ ha nọ na palọ na-emere onwe enjoyment dị na wee the woman gafete chef and well done sister well done you are enjoying yourself bara oge ya na room je dị na nwaanyị gbara kirikiri chiri efe ihe gbara gbanawa di ya bata n'abalị nwaanyị ajụghị anything 3 days 4 days 1 week dị ma akpọ nwunye ya bịa sekpụrụ adị ya shi ya biko na ya dịkwa sọ ya ma ọ shi ewere ihe mere so ihe dị na marriage onye na-aghọtachabeghị ya and the girl need ma mia na-enye ya good advice hapụ di ya na on that aspect ọ dara ya because ọ bụ na nne mụrụ ya ka nọ ndụ bụrụ a good mother ọ ga-agwa ya nne don't consider your husband like that ya ga ya na afọ na marriage ị nwere ike ahụ ya gị kpuchi akwa na bed na ha dị ka ihe efefu ọrụ onwe ya ọ one of the things a na-afụ na marriage ọ bụrụ ihe ị ga-eji maka ịbịa divorce or marriage na-eche nwoke anaghị oke na ka ị na-eme ga ọ dịrọ proper so ọ dara ya biko ka m jedebe ebe a ka ndị ọzọ tinye ọkụ ihe nke ewutewuo gị daalụ sọ thank you so much daalụ na nke nwaanyị emetaghị ya ịhapụ marriage ya just because na nke nwoke anọnyere ọrụ ya n'akụkụ ya mgbe ahụ na-ayị ya mgbe ọ karịa ịbụ ọ bụ na the last time probably she would have died na nwere onye man so all right 07060485853 ma kpọọ na 0915-570-8347 and cheta na nọ na YouTube YouTube channel anyị bụ Vote Odenigbo anọkwa m na Facebook in case ọ bụ na ị chọọ isonyelu m na Facebook ya join m na Facebook send ya message gị read ya out ebe a so otu ọ bụ na o si na mmadụ na-agbakpọgo mbụ the first person nwee first hand experience nke ya bụ the 3 months na ọ nọchakwa na hospital 3 months and di ya bịara nothing ọ bụkwu di ya kwụrụ ụgwọ hospital mana o mechaa na 36 years after she's calling to tell me now they happy mana nke nwoke na-eri the fruit of his labor because na nke ya abụrụ ego ka o jere ịchụ ọ bụrụ ndị ji ụgwọ ka o jere ịchụ ọ bụrụ ego ka o jere ịkpa so nyanwa na onwe ya nọ na galant na-eme feeling na ọ nọ na his prime ọ chezozie na oge nka ga-abịa and na nwaanyị ka nka ọghọta ije alright so onye nka ndị nka na-ekwu maka ya bụ young people ịma na ebidochie marriage like this but ọ na-aga ọ dị nnọọ ka ya eme ọ dị ka ọ na-aya eme and at this point nke nwaanyị nọ na hospital for days weeks ọfụrọ di anya mana ihe nwoke mewe bụ na o mee gị na o wepụtanwula ego kwụọ ụgwọ hospital anybody can pay for that hospital bill ọ bụrụ anything special to me yes ọ bụrụ anything special because otu dị nke nwoke was moving nke nwaanyị ayọrọ ya ego ọ bụrụ ya ayọrọ ya sị na hospital bill adịgo due so she would have paid for it na ọ na-arụ ọrụ ụmụ nwanne family ya would have paid for it so to me na nwoke kwụkwara ụgwọ hospital anybody can pay for that hospital bill but ọ bụrụ mmadụ niile ga-anọnye nwuru gị when you are down. I just want ụmụ nwoke ka ha ghọta the sensitivity dị na this thing. Now ọ bụrụ nwaanyị mere omume a let's say that the reverse is the case
in a hospital nwunye gị gbachapụ gị nkịtị na moving on with her life as if no nwere ife na-eme, as if no nwere ife na-eme, nothing dey share. Biko nu agbagharịchakwa ife a niile anyị agbagharị, anyị abịakwasị na nke nwaanyị na-agbagharị maka ego nọọ mbọ ka ọ na-agba na o jere ije cheki ego na amụkọ na ego hospital adị, ego anyị ejiwe nye onye nọ hospital nne ya dịkwa, ego anyị ejiwe miscellaneous na ndị otu ya, si gote hand gloves, si gote ka ya na-akpa ya syringe ma ọgwụ nka. Mgbe o rukwere anyị enyekwa nwaanyị the same excuse a na-enye nwoke maka na mmadụ ka anyị bụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Maka one thing with ihe anyị sometimes how otu anyị si ekwu okwu bụ na ọ bụrụ ozu onye anyị maka ebu n'isi, ọ na ọ bụrụ ozu nke anyị ka ebu n'isi. Ọ bụ nọ nwaanyị hapụrụ di ya na hospital, ịgbaghalị chachakwefu ihe a na-asị mmadụ enwero time to call after asị gị onye ọ na-achọ ime no matter how much busy dị, kwefuru onye nọ Lagos dị busy chọọ ịgbadata Enugu fụ onye arụ na ya, o ya make time. Ụfọdụkwa onye gị na ya bi n'ofu n'ụlọ n'ofu city, hospital ị nọ na ya n'ofu city ahụ wee bịa bụrụ your partner, your spouse, your second half, I mean your better half, the bone of your bone, the rib of my rib. No na rib Adam keso wefte we me Eve. If the reverse was the case, akanya na ekwu okwu no ihe o kwesịrị ịbụ, no ihe o kwesịrị ime, no nwere ihe o me, na ọbịa hospital, ọbịara hospital, it doesn't matter. No ịkwụ ụgwọ the hospital, no go see that he cares or she cares. A random person jee jụọ agwaghị mmadụ onye okwulu ọra na akwụrụ ụgwọ hospital, ịghọta that na anybody can pay for it. Agwaghị mmadụ onye VDM na akwụ ụgwọ hospital, anybody can pay. Odogwu kiwi, anybody can pay because he need ya. But one thing everybody cannot do bụ ịnọnyelu gị na hospital, ịnọnyelu gị at your downtime, ịnọnyelu gị mgbe every other person hapụ gị. Mana the bone of contention now abrozi the past act. If I na-achọ na aka hapụ iji two wrongs, maka na two wrongs adịghị make a right. Oruru nke nwoke, oruru nke nwaanyị hafụ di ya, oruru nke nwaanyị ịsị adịghị m emezi ebe ọ bụ na ọ dị otu a n'iru ka eko ọ ya adịzi. Ka anyị chetakwa na onwe okwu nji maka ya wee bịa, I think ebe last year akwụkwọ maka abandonment a. So okwu abụrụ okwu ọ ya abụ anyị kwunite na asị nọ ihe ọfụ mmadụ ime mmadụ abandon, mana anụnube mmadụ ime mmadụ abandon na hospital di na nwunye. O nwere ike asị that na oyi gị, your friends, nke di, no matter how hard ọ dị, ọ ya abịagodo ọgbagharịtara something, ọ ya abịa ka ọ gwụkwa gị nne that this battle ị nọ na ya na you are not alone. Ya chukwu ego n'ime abalị, o nwere time ọ ga-eru na ịbịa ịchụgo during the day, ịbịa na hospital, ịbịa fụkwalụ nwunye gị, o nwere ike ịlarụ ọta echi ma nlarụ ana interchange ya, mma gị bịa tata echi na gị enwe abịa, nwanne echi mma gị abịa, mmi abịa, just like that. Dịka my first caller si wee kwu, if not for her mother, o nwere ndị nọ ya bụ inwe ịdị chachacha so glad, ịya dị chachacha so glad, obi ga na-icheta mma gị, obi a na-enye gị aṅụrị. Ịya asịkwa ọ bụ na mma gị bụ nwoke, ọ bụ na gị abụrụ ofu na unu na-abụ ịkara ịnụ ya. So nwere some parents ọ ya wee necha anya esi mpa mma ọkwa ife ọ bụ na m afro partner dịka gị ma ọ dịka unu adịghị m anụ. Yes, but I'm on a marriage with endurance.
anyị ma na marriage bụ ihe ọ ga-abụ inechacha anya ịyalụ. Mana let's not downplay emotions this lady. Ọ bụ na di ya nọrọ for her, kedu onye ga-anọzi for her? Na mmadụ mega abandon, onwe ihe bụ na mmadụ nọfa. Onye jere amị, onye bụ na onye amị ka nwee ike ịhafụ nwunye na hospital, nwunye n'ụlọ 2 years, ihe ya na-eme, things go dey sub for that family. Nke nwoke amarọ bụ na ọ marọ, and enwe ndị ọya sometimes adị ekwe ka fa malụ because ha ma na ha malụ oge disturb, oge distract fa n'ife mission ha ji, ife ha ji maka ya wee je, and ụfọdụ ga struggle to come back. Ka ahụ dị iche. Onwe ihe bụ na mmadụ gị nwa na onwe gị adị anọgo di ya, ị nọrọ na the same town with your wife. Nke ahụ dị iche. Onye n'obodo oyibo, ọ nọrọzi obodo oyibo, nwunye anọrọ Nigeria. Ihe na-eme ya n'obodo oyibo nwunye ga-ama, a na-akpọ na video call, a na-anọkwa, a na-akpa, a na-akali. The difference is that the physical touch adịghị here, but the emotional touch dị there. Otu a ka ọ ya esi wee dịkwa vice versa. So ihe ị nwere ike itinye, ọ bụ na isi nke nwoke nke nwaanyị ya naba ka anyị malụ na majority carries the vote, and yes, she's listening. Majority Megini carries the vote because 2 heads are better here, not just any 2 heads. 2 good heads are better than 1. Manaba I need like 15 good heads. I am alozia nke kan on the mba on the onya naba. Onya kwechiri no lebe ono because ọ nago already. Onya kwechiri no lebe ono. Ka onya wetu obi ani, calm her down. Cheyalia ya ọ dịrị izi mana anya forgive o, mana time ya emi ya anabatakwa di again, onya nachiwe be di ya. Hello. Hello. Keke ime. Mgbede ọma. Ka afa gị na-ebe isi akpọ m? Aneke from Abapa no. Oh. Sometimes in the mother, I never get to wine. Now, no one, but I'm home to be out this day. Or balloon as a normal. Yeah, as a normal thing to do. Like now, we again, we happy about it, 2 days, 3 days, 2 weeks. Okay, not happy, got to move on. Getting a common minute. I didn't know when you go to the bank. One or woman go down over car. If you don't move out, over now, I think over engagement for my woman engagement and make it. I don't know for mommy, I had the police. Ọkụ ike ọtụm na ọ na-eme ya ụta mana asị ya ngwa ka anyị gaa n'ọgwụ ozugbo. So ahụ ọkụ abụrụ ihe mmadụ ga-eji na-egwute mmadụ ibi egwu maka na ihe ichere nwa obere ihe mmadụ nwere ike isi ya gafee na ndụ efofugo. Ahụ ọkụ bụ anything bụ ihe ahụ ọkụ kwesịrị ịbụ ihe a ga-eto attention to. Neta onye aha ya. Ọbụga na ileta ọbụga ọkwa na ọya ahụ ọkụ eshota ahapịa. Just like in issue, anybody can pay for hospital bill, but anybody cannot pay for you.
my woman mụrụ the last time ime mere overnight ha try care my woman karị egwu ahụ now nke njikwa ya all because na kachi na-efu as early as that day about ka ya wakpọwazi m 5:30 ọmụsị m ike agwụgwụ ya ike na-agwụzi ya so nwa na-etozi kọl ozugbo na ga-agwa ihe m nzuzu na ọmụgo si m ike na-agwụ nsi oke ejerozi m kwuo okwu ka onye tenshọn dị n'ahụ maka okwu ahụ ọ yegodi emu sand ahụ ọ ye m na ike na-agwụkwa ya o shoro m much concern nsi oke na nsogbu adụrụ na nna abịa kịta ọ sị ya chọrọ ịfụ m bịa nsị na nna abịa kịta ha ma aga sị na ụlọ ike na-agụrụ na anọ m n'ụlọ ihe na-eme ihe encouragement mụ ozugbo bụrụ mmiri mbụ na moto mbụ na-anata na ya dị dọkwụọ ya n'iru ya dị ozugbo ejehụzi mgburu ya imu ebute ime ya dị sef tọkwụkwọ ọzọ ibudo mmiri n'ebe anyị dị na wonso ibi dọkwụọ ya n'ilo busie esi mmiri ahụ ebe ahụ ebe anyị si nọọsụ ya banye ọkpọpụta banye n'ime dati lebọl ma ebe ahụ ka ọ ihe anọ banye ebe ahụ fụ ma iwu na ebe ọ bịara gaa ha na amụma si ọmụma bụ ihe si the nọọsụ ya biko ya refu drip dị ya n'aka ọ bụ na ewepụ drip o wee nye oge ma ọsị m mba mana na mma na ọrịa amụgụgo nwa nke izu ebe a mụọ nke ịbụa ụmụaka na mmemme na ọkwa ebe akọ nọ ya sị ya mana nke ọsị ike abụọ ga so I have to do something now. Ọbịa ịbịa bụrụ ewu my woman sị kedu ihe ọ na-akpọrọ m na fon nsị ahụ ọ were na ihe ọ kpọrọ m bụ nọọ egote nke o ji wee kpọọ m ihe a ọ dị kọs na ọ fịara ya nke o ji wee kpọọ m and I have to respond immediately. Sọnwa bụ ihe si dị woman sị ya biko wepụchie ya ihe a niile ka n'ahụ ha mekwe na ọgụ na mmapụtago nke nka nsị my woman sị ya ị ka ga-atara ya ọzọ sị m ka ya tara iko asị ha ngwa melezi ya na nnọdụ n'iru ebe a mkwụrụ ebe ahụ ọ kwesịrị ime ebe nwunye ahụ for yawa gịnị ka a na-akpọdo ya ya ka a ata the last one biko isi oke remove drip a ndị uge nọ ebe ahụ lọch wa na private hospital ebe eji ezume ya operation koputere m nwa ọhịa ahụ bụ na my woman survive ya if not I can't survive that thing. So ihe m ji na-ekwu ya na mbụ biko onye makwa na ya masị nke uke ọkwụ nwa mmadụ ya hapụkwa ya jikwere nwaanyị. I'm just telling you the truth. And nwaanyị makwasị na ya ma take care of nwoke ya na ya nọ ya hapụkwa aga na ndị ka ọ na-aja saịda ka ọ na-aja saịda ekwesịghị na-ewe chitin na anụmdi na ụzọ onye ma na ahụ yawa pasị ya na ọma njeleke ya ọ hapụ ya sị ya iwepụ ike idechu ego tụrụtụ iwepụ ike idechu mana ị ga na-eri ichie na kọl ọ bụgodị na nwoke ahụ na-akpọ ya na kọl sị anwa mere ihe ya mmekwe ya na-abịa n'ụzọ na ya na-abịa n'onye anụwa na-ekwe n'ọnya anụwa mmetị ebe etu dị ọ ga-anata kwụsụ na ya dị mbụ dị ma mgbe ahụ ị na-anata flọm ebe ị ga-echu ego ahụ ebranchi anụ n'ụlọ ọgwụ ma ọ bụ sị ịpụ ihe n'ụtụtụ na ije chọcha ọgwụ na ị nata leti in the night bifo ịpụwa na-eji ụtụ ebranchi anụ n'ụlọ ọgwụ ikwu ya ihe ị na-esi ihe ị na ya na ọkwa ego ị na-agbagharị so oke ahụ maka ọha m n'ọnụ isi ike ndị nke n'ụdị ọnọdụ anụ wee megide ọmụmị nke kpọrọ izizi ahụ ana m ekele Chukwu n'isi ya because of na gịnị ọ were ihe maka o were ndị dị iche na ndị dị iche ọ na-aka akụkọ ya ọhụ etem ọfụma so mana ana m ekele the woman na-asị ya biko isi ike ndị ọbụla wekweziri ike otu ọbụla maka ị ga-esigbu ibu nke ezinụlọ gị bụ ya mana onye ọbụla na-eche iti nwanne ya na-aghọrọ nwanne ya dọrọ mma. Thank you very much. Isi ike n'ọrụ ya enugo. Daalụ sọ daalụ and ihe okwu maka cheating nwunye ọ gbatara m n'uche thought of future na icheat on somebody bụ mgbe gị na nwoke ịbụrụ nwaanyị mgbe gị na nwoke nọkọ ọlụ n'ụzọ na-ekwesịrị maka na ọbụrụ di gị ọbụrụ sọsọ ya bụ cheating mgbe gị na nwaanyị na-abụrụ nwunye gị nọkọ no cheating can also be na mmadụ na-etake care of you oluzie na oge nke ya ịgba ya apịa
That's cheating. You use the person. The time the person need as much as auto si render care to you when you need ya. Oruzie turn ya igbanarị ya n'ọsọ ike ọsọ. Nwana mmadụ na-enye gị ego na-enye gị ego na-enye gị ego ime ekibezie ego onye ahụ dabazia ịmakwa na o nidiri ego you decided akwa cheating. So cheating abụrụ sọsọ mmekọ nwoke na nwaanyị anyway. Hello. Ka ime? Daalụ, thank God na udo dị. Yes, so we thank God. Nke bụ eziokwu ọ na-abụ mee na-arụ onye ọzọ ọ dịka ome n'osisi mana mgbe o mere na nke ma ka enu ụwa nwa si adị onye ọzọ ọ dịka ebukwuo nkụ ife m na-agwa ihe ife a bụ na eziokwu ka mma sikwuo ya mmụọ efu eke a enwego m my ex girl enwego oge arụ n'ahịa m so ọ bụrụ na o take care of me and o nwere ihe m bụ n'obi n'ebe ọ nọ mana emere m ka ọ mata nghọtago so ọ bụrụ na arụ ahụ abịa so ka o si wee nebelu mmebelu etu masịrị ya ka m ji nwayọ wee rapụ ya site na onye agha abụrụ nwaanyị ọnụnụ nghọtago ihe m nọ ebe a onwere ego ya atụgide n'ụwa karịa nwunye maọbụ na ọ bụ your partner atọ na-arụ n'ahịa nke ije n'ụlọ ọgwụ ga-alalụ isi na ịrapụ ya na ị na-achụ ego ma something like that ọ bụrụ na ị nwere ego iyi eji ụkwụ gaa afọ ya pet ya nye ya ntasi obi ịma ahụ nwere ka arụ ya esi wee jide your partner so pet na iyi enye ya ịghọtago arụ ya ọ bụ na arụ ya ama nnabata ọgwụ arụ ya anabataba ọgwụ ọma na o nwere ọka ya obi na onwe onye ya onye kwụ ya n'azụ so ife niile abụrụkwa n'ọgwụ o nwere ka ihe esi wee pet ya your partner arụ ji ya na so chocolate of na arụ ji mmadụ ọ ga were akwa n'ụlọ ọgwụ inyebe reason o nwere reason ihe enye m nwere isi n'ebe m nọ ghọta ife m na-agwa gị o nwere reason mmadụ ihe enye m nwere isi n'ebe arụ ji mmadụ ịmakwa ọ from arụ ọnwụnwụ ka mmadụ ya esi wee nwụrụ ọ dị skas ịfụ mmadụ pụta nnọọ like that arụ ayara ya ojose nwụrụ like that so from arụ ọnwụnwụ ka mmadụ si wee na-anwụ so ka mmadụ ya nọ nnọọ n'ebe ọ na-aya arụ isi na ibute ya n'ikwugwu ụgwọ n'ọgwụ maọbụ whatever akọba nke nwa reason adịrọ na ya ana m agwa ndị na-enye na enwere ike na-eme nke a na-eme nke ọzọ arụ yaba nwunye gị inye reason ihe ọbụgodi na inwere ego dị ebe a ka enye obi bụ ya si na-agwagodi ma ndị dọkịta si ya biko na unu si abụkwana ego bụ ihe bụ problem unu edobe ya nwaanyị anya maọbụ onye m this my friend anya o nwetasigodo onwe ego na-adịrọ n'ụlọ ọgwụ wee zabụ ọtụtụ ndị mmadụ nọ n'ụlọ ọgwụ na-aza ụlọ ọgwụ na-eme kiri na ebe ahụ ọtụ enweta ego aga ụgwọ ụlọ ọgwụ fa anataba so ọtụtụ reason na ihe a ana m ayọ ịbụ nwoke ịbụ nwaanyị ọ bụrụ na your partner yaba arụ take a good care of her or him ghọtago n'ọdụ ọkwa n'izi maka ife iji wee tụnye mmadụ ka anyị eji wee tụnyele ghọtago so biko na ụwa bụkwa n'aka nne kwa aka ekpe akwa aka nne maka na ọ bụ nkịta bụ ịdaalụ m ndaalụ gị ụwa na-aga biko na kama m ga-anwụ ka ndọlịba maka na ụwa bụ ndọlị biko nke ọ dị nka nwe nwa mara ọbịa ana m ekene kesin kekwanụ ka ị mere nwanna m kpọmkpọmkpọmkpọm na be gị
ofu nwa na oji oto akụ mgbawara ụgbọ odogwu nwoke dị injinia Odenigbo ọkwa aka ya na-awụnye ya ọnụ kpọmkpọmkpọm na nke gị na ababa anwụ anwụ kekwanụ ka ọ dị o tegokwa n'aka biko tinyeke n'ọnụ gị na n'igwe okwu ka mmanụ na ịnọkwa ọfụma kpọmkpọmkpọm na nke gị na presidential road terrorism maka honorable international fashion designer ama m na ọ na-aga ọfụma honorable nne m jisie ike ana m ekene ndị otu anyị niile nwanne m nwoke na Nsụka ọfọ ama m na ọ na-aga ọfụma biko ikekwe maka ugegbe o tegukwa n'aka nnubedo onu ugegbe Cecilia nne m jisie m ike biko na mmadụ mgbọba afa na mmadụ erika ana m ekene onye ọbụla onye afọ tata ka afụkwu ya echi biko ka ube Chineke ọ dịala ogo daalụ ise daalụ sọ daalụ nna akwa gwa ji rejista anyị o gwa bụ nnọọ ihe ji rejista anyị ị ga na-akpọkwara oke ọla ebe everyday echetara oziju eze mama ji mana ama m n'ọnya na Kings na ọka ọ dị ka ijuru ese tantalizing daalụ daalụ hello keke ime nnọọ uruchiọma ka afa gị na ebe isi akpa anyị nwanne gị nwoke ekesin eke gburugburu ụwa nnọọ ekesin daalụ my brother from another mother dị Odenigbo ezigbo nwanne m ga-agafe ube gị before na ababe m daalụ nne na-ekene ndị vote FM ndị tere mọchị unu enwefukwu na-ada ụda ka agbapụ ọsọ ụkwụ adịghị taa na ada ụda antị Chinazọ nwoke anwa ọhịa ezi ọ bụla nwoke ahụ nọ n'ụlọ gwa kpọtara nwunye gị n'ụlọ ọgwụ arụ na ahịa si n'ụlọ bulie ma ebe n'ụlọ ọgwụ wee nọzịa si from there na-ala akụkọ na bebi for 1 week 2 weeks 3 weeks ọ bụrụ na ị nọ outside work ị na ebe ọzọ ide atọchi nwunye gị isa ndị kwụrụ ụgwọ n'ọgwụ eke na-akọrọ ụdị aka ahụ ụdị aka ahụ ọ dị mma Antị Chinazọ ụdị aka ahụ ọ na-akọ na ọ dị mma ọ dị ntị mma onye pụtara onye kpọrọ ya wife ọ bụrụ ya friend eziokwu na mmadụ o nwere ndị na-enye mmadụ like naghị akpọnye mmadụ ụlọ ọgwụ onye na-eji na-enete pụta atịrịntị onye abụ nwunye ya patina ịnọgide bebi ka eke ime ekwu ihe emeri na ma bịarọkwa na-enwekwara ihe na-agbakarị dịkwa mma ọgwụ a na-enye gị ọ na-adịkwa mma ọ bụrụkwa na ọ bụla ị nọkwa ị na-alarụkwa na bigo na ọ bụrụ ihe na-apụ na ị na-outside work na ị na-outside Enugu na ị na-outside the premises ị na-alarụbeghị ezi ị na-alarụbeghị ọ bụ na ị na-abịa ebe ahụ ị na-eme bụ njọ ka ị na-eme eziokwu na agwa gị njọ ezigbote njọ kara aka gị na-eme because ị mụrụ oriri egwogelite bata ite isi na be gị na bed ịbanye ime akpọ nwunye gị bebi keke ime ke ka arụ gị nwa dị ọ na-adịkwa mma isi m na ibe ma ọ bụ na kọntrakt ka ngị na-eme nke a dị iche na ọ bụrụ ndị na-akwụ nwaanyị ụgwọ ka mụọlụ ya nwa na-eme ihe kọntrakt ị ka cheki ihe cheki maka gịnị maka na o bụ nwa gị n'afọ gịnị akpago kọmọdụ o bụ nwa gị n'afọ ihe cheki ị ga na-akpị na foto ka ime how is head ekezi ọ bụ na ọ daghị arụ ọrụ bụ ọ bụ na the treatment is not working fine ka echenje hospital ka echenje location ị ga na-akpị na fon ọ na-anụ olu gị ọ na-adị ya ọ na-arịkọva ịma na o nwere olu mmadụ bịa o nwere onye ọgwụ arụ n'ahịa nọ onye olu mmadụ o nwere bụ n'oge anụ olu eme respect ọ rịkọva ọ na-eme dị ya pụzi ị mara nke ahụ ka m gwa gị wait I'm making oh yes mgbe nwunye m mụrụ nwa nwoke ma na onye nke anyị ya nwere ọgịbị Chineke ụmụaka mgbe anyị kwere ụlọ ọgwụ ọ mụrụ nwa ada m nwaanyị ebe anyị nọ nwe ya bụ na bam oplet ọmụcha ya so ide ya so mgbe ọ bụ ịnụ nso so ma ejebe ụlọ ọgwụ biko dide kwụsị ịmụ nwa pụta ọ
or look at the day to cafe like a day, or like a day, like a scanning your line. If you go, so no, the needs I didn't say I get just like a jolly. And I know we're all in it, and I get it. I check it, I get for doctor, I get for balm himself. Sarah, I would like you to I buy a for balm himself. The book upon balm, see, no, you cannot go. Nemana, Monamara from Olumo, the Watago, Nsiamba, balm is an Ayamana, I am not that day, the new Ogwu, Nema Bani, and I will more be an abagalis, ladies in honor. Malaysia call, was a one in mine. What was there, Nwunye and the Quenque, what on the yard? Someone the yard in the Ducoma, they are just be really, but that night after they go. More money, I'm no, but one that day in me, I'm coming as him, I say, Melissa, making them that day, Pulum open until I can actually pull up. We're going to go and Lagos, but pull up. This my lovely wife. See, I own you, pull out, we don't get a beam on water zone way to show love for my partner. Of one looking silk and that will go on. Never go or Nando's I go, Mbafu, instead of Nega Chugo, who did go natural? Only I want to get in visit. I teach as a big or on a good ring. No, with them ring. Nico Cordy. Dalo, so. I'm out more, but I don't know. I just do not know. For the new moon, for the working again to get us no more car that he believe. Kedun kebo. But it is humane. All you go see neighbor mad. August nwe feelings. All you go see gị ife mmadụ, ọnọdụ mmadụ nọ na ya na-ewute gị. Kedu ka nwoke ga-esi wee sị na ọ nọ nwaanyị? Friend gị mee gị abandon. Ha na-cut gị off. Like ịnọrọ ihe mee gị na your friends mee gị abandon. Ị ga-cut ha off. Mụnwa na-cut off. Ọfọdụ nwoke si na ọ ga-take care of me n'ụmanụ. Hey, ọ bụgodu na anyị ọgịga iyi n'ụwa, ọ bụgodu na ihe eti m. Ọ bụgodu na ọnụnụ di na nwunye mụ na gị ahụ ịlaikiri, ọ bụrụzi mgbe ahụ ọnwụ, orobụzi na o ruo na ahụ ọnwụ, mba na o ruo na ahụ ọnwụ. That means ha for m nnọọ n'aka. Imagine na the hospital, okay, check and pick your call line. Hello. Hello. Good evening. Good evening. Good evening. Ke ime? Adem oyi. Adem mma. I mean, onwe gị kwesị inye m. Hai, ịgwarọzi m. Ị kwesị ịgwa m na. Ada kekwa na ada bekee. No. Na topic e wepere teaching as a so the thing na touch n'obi o. Ọ na touch n'obi. The man na-eme ite anya abụọ. Echekwa m na o mete ya, onwe onye si na ọ dị oke, na ọ dị nọ, na o kwesịrị na. Teaching as o metọrọ ya. O metọrọ ya, ọ dara ya well. Ha. Because we turn on now. Him a man gentle na arụ adịrọ m. Onye kwa ọbụ na ọ nọ, maka anyị na-anọrọ ebe a, mana ọ ga-try ka ọ nata that very day. Except na o make her up. Ọ na-azị ka ọnụ na-arụ adịrọ m. Gosi the woman ị na-anụ na-ele ọgụ ya now. Your wife or no again. Because anything woman no no we now happen here. Oh, Auntie Chinazo now. Oh, more. Ọ dara ya well eziokwu. Only to na the girl ga-agba ya kwara ya. Ọ ga-agba ya mana onye gba ya bụ na ọ bụrụ ihe ga-anwụ ọkụ. Ọ chọkwara uwe o. Dalo? Ọ chọrọ uwe. Because they will go to go this sign like easy.
Daalụ. Daalụ sọ. Mgbe na o nwere ike a hapụzi ya n'ụlọ ọgwụ mụ nwaanyị eno di ya anya ịma na abụ m nwaanyị obiọma. Ngele ọmụ nwaanyị eno di ya anya. Mụnwa. Antị Chinazọ ka a na-ahapụrụ fana. Hello. Good evening. No. Ka ime. No. Oh, me ife no. So, what he is in here, I mean, I'm not merely to observation. I'm not like using their name, but at least I talk on that place, me go with their families and associates, including their women. I'm gonna find out who are handling them, but I can tell you the ones in there that encounter with, they are hardly give out, but they easily receive. And for the good even spend in other family. Was India. Alongside with my sister, and I used to advance why the you were not my house for one. You might not that day my my family how when we people see the other and carry another fellow. Before to agenda you come on the plan. Before change to go. For woman which I have otherwise than man. So oh yeah the name move for the Odika is a book when you know why. Before it's out, you know, somebody against the involved in this hash material. Oh, the family when you get in Tawanya. You find it out now, you just on one year, now Papa and Mamma get good like a man to why. What you put in the Banana what me Grovia. I put in the boat issue. Okay, now so many families today. You know, so in the day we have windows in nature. They are not good in the context. And good na mbani in mana either one womb like na bed. One at what we give them to sacrifice of 1 or 2 days or gap for kids is because the attention and the responsibility of one being do that the didn't want the was Gahan or some. Because I'm a type of woman being in the matter. And I felt for you once you in critical condition. For this day, why you know, down with me, then more or now you're here. Then I got between first. I wouldn't remember the morning, at least in Jan, if I got a city,
maybe word of consolation. What are the excess mbarito? The quick as the ego. Mexico open service. For what? That in make a more full of nice thing. So, we don't know if you don't die. No, I know my flesh. No, I didn't define or look like human being. Because it's supposed to have feelings for human being. But the feeling human being talk of your partner. So, come on, like, you did now, you have to go about it. You have to go, not do go ahead. Man, always give them boost, but good in your opinion. No problem, wine and one. When I jump the one day, push my carrying. Like, I can't decide now, and I didn't want to change it. What jam the man declaring? She couldn't value it. What jam who don't get it, could this girl do get my guitar? She started to lament. What jam was the girl? I'm not know why this word is so complicated like this. A carrying man cannot jam a carrying woman. So my children can more like a very carrying like me. Amen. I believe in that. Amen. No, Dalo. Call the bossa, call the girl no, because you care him to I make we are sense. Oh, yeah, the wicked, the children only the wicked. Oh, half on the buna had the nice. On the abuna had the good men. And even when we were not can John why. Okay, if we hear using of men, the good. Nwoke na-eme or maybe 20% or 25%. Wait from why 40% of why they use nwoke bụ na ha love for the very good and kind to them. Mfu eziokwu m ekwu ya. Anya ka o ji awọpụta fiarụ good men inweta good women. Abụrụ na father but the mix adịghọ equal. Ọ bụ na 50% of nwoke dị wicked. 50% of ụmụ nwaanyị are the wicked. The probability of this 50% if we for the high. Man, a good man with the 70%. The rest of the 30 was in the condition brain for the touch yourself. Then I was there 70% of why brain fan a touch at then 30% of why the good. On your made the mix are there at the carry equal or they are walk but cabe. So I wish now sometimes no I gonna have I can't do and see for why more if one can weigh the kind yeah. The patient enough I nwere discerning spirit. I dị gịnị? I dị very impatient na-abịa n'ihe ọbụla gbasara nwoke na nwaanyị. But ọ bụ na anyị na-adị patient, anyị ga-eme gịnị? Anyị ga-afụ onye ahụ ọ bụla anyị na ya. Onye dị kind, ifo onye dị kind, ịdị wicked, ị ga-ama na onye a dị wicked because anyị bụ gịnị? Two sides of the same coin. News. All right, so 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Oh, Mama G nke anyị. Kedu ka ime? Ya. Chai. No. Ọ nọkwa ya anụbekwa m onye ya taa. Ke side gị? Oh. Nah. Since last year, since no mmiri zo, akwa this year January, mmiri zo ze no enwebe nsogbu. Since aka ọkụ bịa enwebe nsogbu. Yeah, na call. I do na Nwoke dị na nwa. Ihe na cause ya bụ enwesịrị anya n'ebe mmadụ nọ. Ọ nye m full cause. Mana nwa m nwaanyị jere ịmụ nwa. Oje mother sin operations. Oje pipeline na sin operations. Oje health center na sin operations. Mara ọmụnwa kpọtara nọọsụ chata keke eje gote ọgwụ. Dị ọ bụrụ ihe depụtara n'ebe mere abangu. Mfe adị olo na be di join ọrụ m. Nọọsụ ahụ mkpọ join ọ. Onye keke tupu na-eche. Gịnị ji ọrụ? Ego ji ọrụ. Mana I made 3 days. Nwa m mụrụ nwa. Mgbe ahụ nwa m mụrụ nwa mụ na di esi ya takwa na enugo ebia. Mụnwa na-ekpe salụ Chukwu. Dịka ekwu ihe bụ dere nka.
ọ bụ na ọ bụrụ ka anyị si nọrọ ya nso mụ na di ya ọma mụ mma onye sịrị na onye elekọtahụ mmadụ na o metere ya onye ahụ adịghị elekọtakwu ma mama gị ma nwanne gị ma mpa gị ha ncha n'iduru nlekọta mụ na onwe m taa m nọdị na enidukwa m nlekọta ụmụaka m na-akpọ m ọ bụrụ na ha enyere m ego nri ha na-asị m ka m dị na ha kpọkịta m n'ụtụtụ na mepik họpụ efediere m bọọlụ so onye si na nlekọta mmadụ ọkụzi nwaanyị a ga-afụ nwoke si aha wayo ọkụzi nwoke na-afụ nwaanyị si aha wayo ha were tọba n'ọba di na nwunye ọtụkpọkwa nwaanyị siri nwoke how are you I love you olet ma agbọọ ndụ kịta so nwoke ahụ emepeghị ihe ọ bụ m uche nke m ebe alụ mmiri yawara ya oge hie ntị mgbe ọ mụziri ya nwa n'ụlọ ọgwụ ka ọ ga-ege ya ntị yesterday eje m ilete mmadụ n'ụlọ ọgwụ one woman ọ na-akọ si na ha nọkwa ebe a 3 months na mgbe ejiwe ekele ya kpatara ọtụ na di ya esoro ndị nọọsụ emekwere nwunye ya ọpreshọn anya ha gwara wee mee nwunye ọpreshọn nọ ya ka o ji ọ na-nye ha ego adị na ojiri ya akwa efughị nwoke jakwa ebe a na-aba mba o why can't you the man ịgba ọsọ ma ọ ma bịa hospital so ya nwoke a mere ọ dịrọ mma ọlọgụ ọ dị woman o nwere ka ọ bụla dị woman ji ego bee ego ka ọ chọrọ ọ like him oke ọ hapụ n'onu Daalụ so Mama G. Daalụ. That's just askwa m si kwuo. Onye nkwa Genesis and Revelation of this thing ịfụnanya adịrọ n'etiti ndị a na-abụ. Or not ịfụnanya dị one-sided. Sọsọ nke nwaanyị bụ ife fụrụ di ya n'anya. Nke di ya adịghị return ịfụnanya nke nwaanyị nwere ebe ọ nọ. Mana obligation is obligation. Ị chọrọ ya ịchọghị ya. Gịnị? Ishogodoro ịdịrọ passionate. Ime gịnị? The present. Ịdịrọgodu passionate about your partner. The good present. Ihe has na any the rezo. Iweta ego. Ọ bụ na onwe onye ya ejego the rezo. Ojegote. Ọ bụ na ngị ya ejegote. Ọnya bụ na enwere mmadụ. Ọ bụ na anyị enwecha mmadụ anyị pụtara ya n'esi mmụọ. Ka nje sụchala obere afịa nna cheta azụ ka etinyekwu isi n'ife anyị na-ekwu. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntichi n'azụ. Kịta abụọ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ndewo. Welcome to the show and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ogio, your pilot. I'm passing the mic to the one that has current affairs in her palms. Hello everyone, my name is Odeli and I'm passing the mic to the judge and peacemaker in Volt FM Sports. I am Godwin and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we're going to Egemonte. I found Bantichinazo. Actually, pass the mic to Funya na de when he John Hu. Manobo Jembe Wilo. What's up, my people? I go by the name Nonto with the magic voice, aka King of Badbella United, and I'm passing the mic to one person who they agree for anything right talk at all. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver. We know they collect fare. You know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you. For being part of Volt 104.3 FM. Girls in my crib, zero Snapchat, zero Instagram. They wanna know. Everything for you. Volt 104.3 FM. Looking for comfort, style, and peace in one place? Welcome to Hotel Sunshine, your true home away from home. Relax in our beautiful rooms, swim in our clean pools, enjoy tasty meals, and chill at our Sky Lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights, with great food and good music. Call 0915-079-2175. 0915-079-2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here.
she's money. It's not. Live weekends on Vote 104.3 FM. And they all know Mama G.